nwanne gekwa ntị ka m gwa gị, ọ bụrụ na imegide ife n'ụwa a gbagido mbọ niile ị na-agba mana ife ekpere enwe isi, ana m abịa iwe gbagido mbọ n'ụwa mana ihe ekpere enwe isi, nwanne kpọwachiwu kpọkube chi gị n'ọkwa na ebe chi onye kpaturu ya ka ọ nọ, ebe chi onye nọ ka ọ nọ, ebe chi onye kwụbara ya ka ọ nọ. Ị na-aghọta ihe m na-ekwu? Kpọwa chi gị, na-agọdụ chi gị, na-agọdosiri chi gị everyday, ka chi efo na n'igwe, na-agbọkụ chi gị, na-agọdosi chi gị. Enwe ha na-akpọ ịgọdo mmụọ, na-agọdosi mmụọ, na-agọdosi chi gị nọrọ gị na ha. Iwere ọjị, were nzu, were edo, were nkwụ ike, atọrọ atọ ebe ị nọ. Ọ bụrụ na ị nwere ihe ndị a, were mmiri na-agbọkụ chi gị, na-agọdosi chi gị. Ịgọdori chi ụgọdori ya ka ị ya agọdori ya mana ọ zaghị oku. Nwanne jee na aja na be nna, kpọkube aja na be nna gị na aja na ikwu nne gị. Ị na-aghọta? Maka mgbe ụfọdụ ife na-akpata na mmadụ na-agbọkụ chi ya mana chi ya ada azụ ya, o nwee ka ọ bụrụ na onwe ka aka si wee jide chi gị, ma ọ na onwe ka chi si wee jide ụgwọ aka wee kpara ya. Ị na-aghọta? Maka na mmụọ chi mmadụ, ụgwọ ọbụla nke nwa ji ọchị gị ji ya bụ ụgwọ. Ụgwọ ọ na-akodoro ụlọ na-ekodogo chi gị, weda ma ụgwọ iji n'ụwa gara aga, ụgwọ iji n'ụwa kịta anụwa, however isi wee jide ya bụ ụgwọ, o nwere ike ime ya na-agbachi umanya azana gị. Ị na-aghọta? Maka mgbe chi uye si wee megide wee nenegide wee napụta onwe ya na ya bụ ụgwọ ahụ, o nwere ike tee aka. So o nwere ike and in one way or the other, ihe ọtụtụ ihe dịka m si adị ekuzi, ị na-egota nkuzi ma ị ga-aghọta ọtụtụ ife nkwugolu nwere ike rizọtụ na mmadụ na-agbọchi ya mana chi ya ada azụ ya. Ọdụka chi ga-anọghọ n'ọrụ, o wee ka ọ na onwere onunu dị na ndụ igburu chi gị na-egbochi mana ị mahọ, ị na-agba nnọọ mbọ niile, nọtin, onwe ihe na-aga aga, nọtin, onwe ihe na-eme. Ụfọdụ ndị abụrụkwanụ ọgwụ ebe ihe mmadụ mere or something, ewere wee kechikpa gị, jide gị n'ọrụ, nọtin ị na-eme na-aga aga. Imekọta ife dị n'ọfụ, gbagido mbọ, gbagido ịnọkọta otu anụwa, jee na aja na be nna gị, gaa ka ikpe, gaa tụọ ogu nke ọ na-agba eju ogu, gaa na aja na be nna gaa jụọ ogu, gaa na aja na ikwu nne gaa jụọ ogu. Ọ na-abịa ife mekọta onye o jee na taproot ya. Your taproot bụ chi gị and an be nna gị, your ancestral root, onye abụ your taproot. Ị na-aghọta? Jee na aja na be nna gị, jee na aja na ikwu nne, kpọkubefa. Ọ bụgo na onwe ka aka si wee jide chi ka ha nye aka wee tọọ chi gị na-agbụ. O wee ndị na-ejekwu dibịa ka alụọ ọrụ special maka ite ekike nke a na nke ọzọ. Ịma na agwara m ọnụ na ifụlụ ọrụ dibịa ya ka ị na-agakwanụ, ka ị na-amata ya sometimes. Ifụlụ onwere ekike dibịa ya atọ gị karịrị na ị gaa na aja na be nna gị, were some materials gaa na aja na be nna je godorie. Ị gaa na aja na be nna gị, gaa dị ya tọọ onwe gị na-agbụ ọbụla ji gị ọwụọ agbụ ọgwụ kedu mmadụ ji gwọrọ ọgwụ wee kechie gị, mmadụ mere ya. Nwanne onwere okwu anaghị ebi n'aja ana. Ịfụrụ ịghọta even okwu ife ikpe gbasara ndị ọgbanje sef, mebi ndị ọgbanje gị na-apịa gị arịa ka akwụ, na-eme gị nke a, na-eme gị nke a, ma ọ bụ ndị mmiri or whatever. Nwanne enwere ike ibidata okwu n'aja ana, ọwa amoosu na-eme gị whatever. Nwanne aja ana ga-ebidata okwu, ọ bụ na aka oghere or whatever. Keri what is that force that is holding you? Ị gaa na aja na be nna gị, gaa ka ogu, ka ikpe. Once iji the necessary material wee gaa kwuo the necessary okwu na data aja na be nna gị, nwanne onwe ọzọkwa ebe ọzọ ị ga-asị na mgbere gara ukwu esi aka kparịa. Ị na-agba ọsọ agba, kedu ebe ị ya agbaji ọsọ na-abụrụ na that same aja na kwụbalụ, aja na kpụrụ ụzụ, kpụrụ asị na ọ na-awa achọwa isi ọchụ eje n'ụzụ ụzụ kpụrụ, that is aja na. Ị na-aghọta? Ana m ada agwa ọnụ na when you have problem, go to the motherboard. When you have problem in your life, go to the motherboard of your life. The motherboard of your life bụ gịnị? Chi gị na aja na be nna gị. So ị na-efil na amoosu na-ege nsogbu, ị na-efil na whatever wetara gịnị na-eme, gaa na aja na gaa bịa nyawa okwu. Ị gaa na aja na be nna gị kpesa, ị gakwa na aja na ikwu nne ga finalize zi okwu. Nwanne everything na-ederu.
nke wụ eziokwu ka m na-agwa gị efe ị na-aghọta aka oge ọ na-agbagharị ezi nwa o ji na m aga ọnụ of 100 years na o nwere ife mfụrụ ezi nwa o ji wee bụrụ na m alụ emechaa n'ife niile asị m mee na o nwere ife mfụrụ ezi nwa o ji wee bụrụ na m emeja agbachaa na mbọ ife atọ ezi nwa ya m frustrated ezi nwa just want to gbuo onwe m nke igbuo onwe gị ebe a ka ọ karị gị njọ igbuo onwe gị ya ijecha chigha ifuzie nkewa afụfụ ịfụ nkewa afụfụ na mbụ anya arịka akwa ya apịa gị ama ndị adị ọma ndị mma ị na-aghọta so nọmba 1 ekwuru m sị ịgba mbọ ọdụ ka ife ada aga gbakwuru chi maka na chi onye egbugodu nọmba 1 mbụ na mbụ chi onye egbugodu ọchị gị bụ that nọmba 1 motherboard ị na-aghọta ọchị gị egbugodu mmụọ nke na-akọnetịzi ụtọ mmụọ niile ya bụ ife dị otu anụ agbakwugoduru chi gị jee jụba chi gị ajụjụ a sị Igbo sị na ọ na-abụ ụwa gba nwatagharị o jee jụọ chi ya ajụjụ mana ụwa anyị nọ na eketa anụ a na ụwa gba mmadụ gharị o jee jụba dibịa ọ chi gị dibịa ọ bụ chi gị ụwa gba nwatagharị ya jee jụọ chi ya ajụjụ iwoni ọjị ịkpọ chimụ nwa bụ whatever nke ka m na-ajụ ajụjụ a o nwedịrị ife mmerụ wetin I do wetin happen wetin dey wrong jee jụọ chi gị nya bụ ajụjụ ofu onye bịaputere m chatịrị m ndị mbọs ụnyaahụ sị m na ha na o nwere ife ọsịnọ ihe nidiri ime wee bụ na-enidi ka na-enidi the name o nwere some an ancestor in their lineage enidili afia ka e wee mee nya maka the ten a na-ekwu okwu ya o wee na-ajụ m ezi nwa kelu ka a ga-gbalụ m afa ka mmala afa that ancestor si ya ị na-ajụ m am I the ancestor? Go direct to that ancestor and ask him, jụọ ekele afa gị, what is your name? Tell us your name. Anyị chọrọ ịma afa gị. See, I try to train people to be lesser dependent on dibia. Ọ bụrụ ife niile egbejekwuwe dibia. Dịka ife anụ akọ ya egbejekwu dibia chịrị afọ wụọ call gị one rubbish like that iwere ewe je mee ife igbuo onwe gị ịkpakpuo onwe gị n'ọnụnụ at the end it's not dibia merụ. Go to that ancestor. Kpọọ ya, you don't know the name, right? Mana ịma line ya na that lineage. Esi nọ masị nọ onye mụtalụ papafa. Si otu a ịmara otu a isi wee describe ya to me. Sikwa otu a wee were ọjị describe wee ịkpọ isi na ịchọrọ ịmata onye mụtalụ iwere ọjị kwuo ya. Ikwuo n'iru anyanwụ ịchọ ya n'iru anyanwụ ịchọta ya ịchọ ya na ọchịchịrị n'ime abalị ịchọ ya ị ga-afị ya. Ị na-aghọta ikwuo ya wadata ọjị awụpụ ya n'ezi ka ezinụzọ zisazi ozi everywhere mana mmụọ mana mmadụ ọ bụrụ everything na-agbajikwu dibịa gba afa na n'ife cheke ife ịgba afa na ile n'ife na icheke ife a ka eji agbanye ụnụ n'ọnụnụ. Ị na-aghọta so onye ka m ji agba gị nwanne ụwa gbagharị jee jụọ chi gị ajụjụ. Ị na-aghọta ka ị na-agbakọ ya bụ chi gị agọrọ ya ọjị eme ihe na-ajụ chi gị ajụjụ ihe agbagwojuru gị anya ask your chi. Adagbara gị ọ na-ọdụ ka chi gị adị respond to you mmadụ na something is wrong somewhere. Ị na-agbakọ chi gị let me tell you eburu onye ọdịnala ọ na-agbakọ chi gị ị na-agọdoru chi gị ị na-egburu chi gị anụ na-esiri chi gị ite na-emerụ chi ụsara aka na-eme ife niile ị na-eme na-erivukwa na according to the principle of your land. Ị naghị etinye aka n'ife ọbụla ọnụ mmụọ na ọnụ mmadụ kpọrọ alụ na bụ ọnụ. Ị na-agba nnọọ mbọ na-anwa oku gị but yet ị na-eme ọ dịka na mmụọ ada aza gị oku ọ dịka chi gị ada aza gị nwanne jee n'aja anị. Go to that chief of all the mmụọ niile nọ n'ụwa which is aja anị. The matron of mmụọ niile nọ n'ụwa bụ aja anị while the patron of mmụọ niile nọ n'ụwa bụ anyanwụ. Wee nụrụ ihe nkà the matron of mmụọ niile nọ na this universe bụ aja anị whereas the patron of mmụọ niile nọ n'ụwa bụ gịnị anyanwụ na-agbara. Onye mere nji wee sị gị aja anị na onwe represent darkness anyanwụ na-agba represent the light.
ife ị chọrọ na darkness efụlọ chọọ ya na light ị ga-afịa ife ị chọrọ na light efụlọ chọọ ya na darkness ị ga-afịa because ewepụ light and darkness there is no other, there is no middle, there is no other, nothing more. Agụ enu gụọ ana ka ekwe ihe ọzọ a na-agụ. You understand what I'm saying? So ọ bụrụ na ị na-efeel na ị na-agba mbọ niile nothing na onwe ihe na-eme instead of igbo mgbagharị because ọtụtụ ife anụ a na-ebo ndị mmadụ mgbagharị ha na-agbagharị pio ebe dibịa ọ na-afụchatara kwuru ife dị anya agbasị ya gbaa afa n'ife cheki ife ma ị na-agbagharị ife ma ihe na-eme na obere ego nwa nọdụ na-abịa ejigodo asọsten onwe ka ị na-espend ya n'ọrụ ị na-enye ya bịa of course onwe dibịa ọ na-egbajekwa kịta si agbarụ afọ ọgbarụ gị afa si ọ na nsogbu adịrọ na gị nawa anyị agbapụta ọrụ anyị alụ and ị ga-eweta ego alụ ọdata ọgụgụ na ezi nwa is not a cent of course ịbịa kịta anụ mgbarụ nwa afa n'isi gị mma agba gị look at problem weta ego ka solve and ị ga-enye m that money ị na-aghọta ị ga-eweta that money nchụzie dị aja ọchị ụka ọ dozere ịma ka ya good because ana m agwa ọnụ the reason ndị ada apụta na social media agba ndị mmadụ that they should limit their running to ndị dibịa bụ dibịa na-agbalụ gị afa achụrụ gị aja agwọrụ gị ọgwụ ọ dịghị guaranteed na ọrụ ahụ ọ na-alụrụ gị na ọ ga-enye gị the result ị chọrọ. Do you understand? No matter how good that dibia is, na dibia na even dibia na-agwọrụ gị ọgwụ sef ọgwụ nwa nọ nsị na ọnya na-aga ọsịsọ na ọnya awụ oje mgbamgba onweghọ dibia ga-agwọrụ gị ọgwụ kịta anụnwa onye gị 100% guarantee na ya agwọgoro gị ọgwụ na gị jezie lala ụla na gị jezie naba na ife emewego ọdụ otu ahụ si wee kwu ya na lie ọ ga-enyekwa terms and conditions ọ ga-enyekwa gị tetens ị ga na ọ ga-asịkwa gị mekwa nke a na-emekwa nke a na onwe gị kwa dibịa ga-agwakwa gị maybe because of ọgwụ agwọrọ edinezi na nwaanyị maọbụ emezina nka maọbụ emezina nka ọ ga-enyekwa gị at the end of the day that ọgwụ arụ ọrụ ịbịakwute ọsọ na ịdara iwu ọ gwara na ọnya eme na ọgwụ arụghị ọrụ ka m gwa gị my brother onweghọ dibịa ga-alụrụ gị ọrụ ọbụla chụọrụ gị aja gbọọrụ gị ọgwụ gbara gị afa that will give you guarantee of the end of the problem nọ na ndụ gị onweghọ. So echena na ọ bụ that big money dibịa gbọrọ gị wee bute ya nye ya na o mechala anya ya ụfọdụ ndị ka ya agba alụfa agba ka agba alụfa afa aka alụfa aja hundreds of thousands ụfọdụ millions uche fa na-agba fada na okay ife anụnwa once mere ife a na nsogbu ụwa ma agwụna efufa je gbagharịba onye ọya enwewe ego je bili ego ebili ka ọ fụ na o mere that thing ka ọ fụ na o mere ya yet ịgbachakwa mbibi a mechakwa that thing ịnọrọkwa ebe ị nọ ife nji this is the reason nji ada agba ndị ekwu ihe na-ekwu ọdụ ka na-adị against ndị mmadụ ijekwu dibịa. I am not against you going to dibịa maka ịgbarụ gị afa na ịrụrụ gị ọrụ but what I am trying to tell you is that the lasting solution of your problem is not in the hands of dibịa. ị na-awụ n'ihe na-agba gị the lasting solution to your problem is not in the hands of dibia. O nwere egwu Oliver de Coque gụrụ ọ sị dibia na-agba afa na-achụ aja ife chidel na-edego ya dibia na-agba afa na-achụ aja ife chidel edego ya. What does that tell you? Dibia is not doing magic, so don't see it as if no way gakwula ana dibia nsogbu ụwa ga-agwụ. As I'm not saying that you should not, you should go to dibia or dibia tinyekwara garo emekwa dibia emekwa onwekwa nke dibia kwesịrị ime. But what I'm trying to tell you is that you should do more yourself, especially when you don't have the money, especially when the money is not there. Don't go and borrow. Ị na-aghọta ihe n'aka agwara m gị nsogbu dịrị gị na ndụ chọgodo iru chi gị first before ịchọba iru dibia. Iburu ụzọ chọọ iru dibia before ịchọọ iru chi gị inwe problem, complain ga-eju gị arụ. Nna unu enweghị ike ime anụwe mgbaji agbochie ebe anyị eche na onwe ka Chinaza si ada agbochie ya n'ọnụ ife n'ebe anyị. So ma uburu ụzọ je chọwagodi iru dibia before ị bịa chọba iru chi gị ijekwukwa dibia kedu ife dibia ya eme. Dibia ụkwachi ụka ọ ya akpọnitekwa jụwa akwachi gị ajụjụ.
gbasara that problem iji wee bịa. Therefore, why don't you take that problem direct to your chi? Ọ kazi mma n'imeweziri ya n'onwe gị wee nye gị, then i wee sị ka isi kizie ka dibịa tụnyegodo gị alụ ijekwuzie dibịa. But when you leave your chi and then jump, ijekwu dibịa is not your chi. And no matter how much you give dibịa ka ọ gwalụ gị ọgwụ maọbụ ka ọ chụalụ gị aja, the final say, mmụọ ihe nwere the final say, and the mmụọ nwere the final say bụ chi gị. Do you understand? Nwanne godobelu chi gị. Egologolo anụ gbuoru chi usieru chi gị itemeri esalaka. Na-emedosi ihe ndị a niile. Ọ bụrụ na imewezie na okwe ha na nsogbu a n'ome, jekwuruzie aja anị. Jekwula aja anị be nna gị na aja anị ikwu nne gị. But unfortunately, some of you akwụọ jewe na aja anị. Aja anị be anyị adọzi, mmụọ niile na be anyị adọzi. Ọ jiwe bụ na chọọchị juru everywhere, nke nwana ibe mmanụ, no single ordinary person. You are not serious. You are not serious. Even if the altar of aja na adohozi, do you know what it means? Egbam na aja na adozi na born. What you are telling me is that na mpola aja adozi na ben nage. Is that possible? Is it possible? Na aja na adeba keta na aja this aja na aja keta this aja na ina asem na aja adozi na ben nage. Genzi na ben nage mmiri judia. Even ogodo na mmiri ju na ben nage, ọ bụrụ na enu aja ka mmiri ahụ dị. Go to aja na ben nage, go and give report. Ina anọta ihe na agwa gị. Ihe anụwa bụ ihe na-eme na wọkụrụ mụọ be mana ana m ebu ụzọ test ya. Confirm wee before m bịa kwube. Na nsogbu esiketa ike. Mbulu a na-eje na that place nna anọ wele akpọku aja na benna m. Ndulu ana dia besa the matter there. And I'm about be the okwu, and that will be the end of it. See where unless man again aja na adro na mma. And agba go on if you make again aja na de na mma. Mad na aja na adro na mma ni metalụ nsọ ani. Ọ bụ ni melụ nsọ ani ga akpụ alụ. Ị na-aghọta ga akpụ alụ, ga gbuju ana. Go and amen with ajan. Ka ya bụ mgbe ọ na ịkpọkụlụ ajan aza anya ọwụla akpa aza 100%. You understand what I'm saying? Ma ajan be nna gị ma nke ikwu nne gị. Nwanne, learn to do certain things. Ọ kazi mma na ị na-emelu onwe gị some things. Then osizi ike na nke anyị agbatazi dibịa. Ijekwuruzie dibịa. Iru egba dibịa n'ọkwa ebe a ka mmedewere, n'ọkwa ebe a ka mmedewere, mana ihe na-ebe n'ụka na-ebe. Dibịa wee marụzie ka o esi wee tinye aka. Ịghọtago ihe m na-ekwu? Ụfọdụ ndị na-ejekwu dibịa gbaalụ m afa. Dibịa gbaalụ m afa. That is just the only request that most people know. Dibịa gbaalụ m afa. Many of you don't know how to consult dibịa to get solution to your problem. Many of you don't know. You don't know how to consult dibịa to get solution to your problem. You don't know. Actually, I gotta go me here, but many people are against me. Many people are not understanding me. And my bag here, the worst request to make ịga kwu dibịa si ya dibịa gbaala m afa kwupịa n'ọnụ gbaala m afa ute you na nsogbu gị wa afa ka ọ na-edere onye gbara gị. It's just like ịga kwuru doctor na hospital si doctor mee m lab. Doctor na-eme gị lab na gịnị merụ what kedu ife nsogbu gị? Ọ na-eme gị lab na gịnị merụ? What is the problem that make you seek that lab? Kedu ka o si eme gị? Ọ na-eme n'isi ka ọ na-eme n'ụkwụ? Nkwukwa nke a sị na ezi nwa maka na ebụla ezigbo dibịa afa na ọnya mere iji ekwu ife na ọ bụrụ na ịbụ ezigbote dibịa afa na mmadụ bịara ana na bego ozugbo ine ya anya na mkpụrụ anya ibido fụ ife niile gbasara the person gbawa ya ozugbo. Sorry o, anyway, ka m na-akọ ya bye bye m ka njem rie nri ụtọ.
cheta na eve nkwa na ezi nwa Anedo na-eme saraka ndị mmiri na obi maka ndị nwere mmasị isonye. Echi bụ nkwa, echi bụ nkwa saraka maka ndị nwere mmasị isonye. Chọọ chat ya m na WhatsApp 08032477868. Buru nsogbu gị ahụ bịa kọsalụ ndị mmiri. Buru nsogbu gị ahụ bịa kọsalụ ezumezu mmụọ nsọ gị nakwa ezumezu dibịa ezi nwa Anedo ka ha tinye aka mee ka ọ dị mma. Ị na-aghọta ihe m na-ekwu? Nke a bụrụkwa nke asọ gị bịa ka m gbara gị afa, nke m ji asọ weta 1 million naira ka m gwa ọrụ gị ọgwụ ma ka m chụọ ọrụ gị aja. Ihe m na-ekwu okwu ya bụ bịa kwụnye onwe gị n'ọkụ na saraka anyị na-eme. Come and be a partaker of it. Ihe ahụ bụ nsogbu gị iji agba akwụkwọ anyị na be ndị dibịa gbaa afa na n'ife cheki ife everywhere and there. Come and report it. Also n'ihe a na-ekwu chọọ iru chi gị, present it to your chi. Ekenekwa m ọnụ ngorogoro apụtakwa m kwuo ọnụ na-ekwu ekwu ụda mana ntị na-anụ na-adị ebe a ka nsogbu na-adị. Ekenekwa m ọnụ inweta ozi apịnye aka na share button. My name is Ezi Nwa Anedo. I come for a total restoration of ọdịnala omenala Igbo. Ka emesịa nụ.